He is the senator representing Anambra Central Senatorial Zone. Ohamadike Bilopa. I am speaking non Letitia, non Abani. Not Anambra State. I am speaking no. The stepfather of okay. Yeah. Umeh Okay, I can manage. Welcome, sir. Ayamelum. It's in Nakapolo, then we will be here. I know the poison. I want Africa and America. Ayamelum. Boniface, Anambra State. On the
mgbakọ n'Imo nwanne anyị Anthonia Madubueze onye nke itinye n'ụwa nke a kpọrọ ọbịa nọnyere gị n'ebe gị na ndị nsọ mara eluigwe. Anyị na-enye gị ekele maka ndị nke nyere ya nye n'ụwa si n'ịkwado ya onye oge nke ya anyị nyere ndị nọ n'ụwa ndị ga-abịakwa okwu kpọrọ ya maka anyị bịcha n'ụwa anyị ga-atụkwasị n'eluigwe. Ọ na-ayọzi gị biko onye nwanyị imeri ebele onwe ka o si mee ụzọ na-adaba adaba ka imeri ebele n'ikpe ihe ekpe gbaghalịa mmehie niile n'ụwa nabata na alaeze gị. Anyị na-ayọ gị nabata n'obi na alaeze o zuru ike na ndokwa. Anyị nwanwụ ndị ọ hapụrụ nwere okwe na obi na ndụ dị mma n'etiti anyị mụta ụmụ bụ afọ ya na ndị obodo ebie lekọsịa Chukwu maka mkpụrụ obi ndị achọ gị wee kwụọ ya ụgwọ ezi omume o mere n'ụwa. Gbaghalịa ndị nke na ometara maka anyị bụ mmadụ ikere eme adịghị ike nwere ka anyị mechaa ihe niile ya adịghị mma ka anyị ji bụrụ mmadụ. Wee na-asịzi na ndị ọ hapụrụ were nara ọkachasị ụmụ ya na ụmụnne ya ịgba agụ ume kasị ebe obi mmeba ka ha nwere olileanya n'oge nke ikpeazụ abaka ya afụkwa nneba na nwanne ha nwaanyị anyị mmiri anyị eze gị. Wee na-ayọzi gị anyị nwa ndị bịara abịa ka anyị na-elotekwa okwu ndị ahụ nọ ife melụ otu otu wee ka anyị tagotu wee gaa anyị were ohere anwa na-agba mbọ ibi ndụ dị mma mee ka uche gị wee dị oge ikpeazụ ka anyị nwee ike rute gị iru mmiri gị. Ndị a bụ okwukwe anyị na mba anyị na-agba n'ụka. Wee na-asị biko imeli ya ebele ebe ezigbo ka ọ bata n'ọnọdụ nke ndị nsọ n'eluigwe n'ụlọ ahụ anyị ebe ka mkpụrụ obi Anthonia Madubueze ka mkpụrụ obi na-ekwe gara aga ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Yesu meli ebere ka mkpụrụ obi ezuru ike na ndokwa anyị gbabụ na nchedo ndị we welcome you in our midst. Legislature par excellence. Okwandi Bosi, Nonye Movuma Ojukwu Nabo. Senator Ikeobi Agakwana 2019. Ohamadike for Central. Madu Nigeria Jibili. Nazi Okuni Banku Tata Nana. Odegba Yamu Madu Kapaji Abia.
Yes. Hello. Onye na-amaro mmadụ na-akpụ onye enu na nwoke niile bụrara okwu ọnụ ma elowe aja echekwe ibu na o nwere ihe mmadụ na-ekiri ogologo onye anyị na ya nọ kịta a na-akpụ mmadụ n'ọnụ gaita mmụọ ọhamadike bụ nke Naịjirịa niile ọ bụrụ nke sọsọ Anambra mgbe na-eme nke unu mmanụ n'ọbụ the nation ka anyị na-anọ onye anyị bịa ebe anyị kịta dị anyị ka anyị na-ete dịka onye anyị abụghị o tiri ọhamadike anyị nwe ndị ọzọ bịacha ebe anyị bịacha na mana ọhamadike bịa ihe dị iche adị ya ihe m na-agwa anyị tupu ya akwabaghị ume ihe nye ya ibere merụ anyị afọ nekere ndị maka ihe eme echi maka na eji onye ike na gọọmenti ihe m na-akpọ ya bụ mmadụ mere oke osisi mmadụ mere oke osisi a mmadụ si na gara nwoke ibi agaghị mmadụ chiri na gara nwoke ibi agaghị anyị wee na-ekele gị na-asị jide ka iji na-agwa anyị na mmadụ mere bụ nwa anyị anyị bụrụ ezigbo nwa ọ bụrụ na ị kwụrụ anyị na nwa na-abụ ọbụrụ nwa ma anyị sị ka ị ga-abụgodo ya anya ma nke nọdụ na-ebu karigo anyị nwere ụkwụ ụta mụrụ ego ka anyị nụrụ na nsogbu na-adịghị ọmalike na-abịa ka anyị bidoro iwu ụta amụtago agụgo mmanya mmadụ abụọ iji mmanya adịbara mmanya mana mgbe ụtụtụ a gbadimeji gwa m na ọhamalike si ndị bịa n'obodo bịa na ya ga-abịa n'ebi ide mmanya n'anya maka na ọnwụ bụ nnabenyi nwaanyị ọmụ bụ president general akala na-ebu weketa mmanya obi kwesịrị rapụrụ m na mama nwunye na president general before gọọmentara agakịta jiwa nwekwu gọọmenti n'ugwu mana whatever our dike na biba anyị ga-awa meet today and we are happy ọjị ka anyị na-achọ ka njeri ọjị na anyị na-eche bụ ọjị mkpụrụ ọjị na afụfa and ihe ya bụ ọjị na lu ụlọ bụ onye chere ọ mmadụ mere oke osisi Igbo onye foto tie anyị n'aka oh my God see ya ọfụma Era tojili meyo. Najo na ba. Nando na muso kwe wala manga. Ende na muso kwe kwa yendo. Apuga kwenu. Apuga kwenu. MPTA. MPTA. Oye na wani. Apuga ma kpọrọ Aghasili mana ya onye chesiya na mara ebe onye na-alụ mana ihe na-eme ka Apuga ịgba akwụkwọ na nna Apuga ego tata
Asụnye nwere kenye mụrụ ọjị ejere na nna ka ọ bụ. N'ime nna na-eribe ọlụ ọmọlụ. Anyị ọhamadike, n'igwe ọhamadike nọ, ọ bụrụ sọ ọhamadike Anambra, na ọhamadike Nise dịjọ. So na ya ilu ka amaghị. Na ihe eche na ebe bịa, ọ bụrụ na-aga Igbo ka amara okolobịa na ọkwa ntakịrị ka emu. Okay, our pastor. What do you know? What are you doing now? Working on. Igbakw Ekenemo. Igbakw Ekenemo. APGA. APGA. Abuka. Kokoroko. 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 Igbakw na Ayamelum. Ọmọ ló wọlé Ayamelum náà bá wọn lé Igbakw. Ìfowópamọ́ àlọ́jà. Màá lé ọmọ ẹ̀jẹ̀. Ọmọ ẹ̀jẹ̀ Masẹ́gun ọmọ Súnà. Ẹ̀bá ọkọ̀ ní Ayamelum. Ayamelum Ekenemo. Ayamelum Ekenemo. Tata bụ ụbọchị Chineke kwuo na m ga-abịakwa Ayamelum, na m ga-abịa n'ọrụ Igbakw ka m ga-abịa. Ọ bụ eziokwu na ihe a bịara tata bụ maka ọnwụ mama anyị maka abịa nwunye gị oge nnụrụ na mama ya anụgo anyị nwere mwute pụrụ iche maka ọnwụ ọrụ ezigbo ibe, mana ọ bụ ezigbo ibe maka onye dịrị ezigbo ndụ nwụrụ ọnwụ oje eluigwe ọ bụrụ ezigbo ibe. Ndị chọrọ ije eluigwe onye aka eluigwe dị mma. Anyị nwere ndị otu Kristi kwetere n'eluigwe dị mma, na-ebe anyị na-atụ anya na anyị ga-aga anyị niile. Mana tupu ị jee eluigwe, ị ga-ebi ezigbo ndụ, mee ezigbo omume n'ụwa a. Mbọsị Chineke kpọsiri gị ị gawa n'eluigwe ahụ, dobe asọmụrụta aṅụrị ebe nke a gwara anyị maka ya. Mana tupu ị jee eluigwe ahụ, ị ga-eme gịnị? Ị ga-anwụ anwụ. Ndị chọrọ ịnwụ wenye aka elu. Ịnwụ na ọrụ dị ya. Maka na oge ntụ nke ndị chọrọ ije eluigwe, aka mmadụ na-eje n'elu. Chineke ndị chọrọ ịnwụ wee ebe wenye aka elu. Ị ga-anwụ tupu ije eluigwe. Aga m anwụ, mana chọrọ m tupu onye ọbụla anwụọ ka anyị kaa nka bie ndụ. Wele ya aka nka gbaisi awọ ndị a na-ebe a akawago nka mara mgbe ebiri obodo ụdị nka aya nọzie gbacha ma nke ọma ọcha ma nke si niile na-achọcha pụtachazie oluzo ka anyị asị bigo ka anyị ezebu chukwu anya. Na ana m ekpe ekpere ka anyị kaa nka bie ndụ dị ogologo n'ụwa tupu anyị ejebe ya n'ije. Anyị bịa ka anyị si Harrison na ụmụnne ndo maka ọnwụ mama ya. Ọyịba bịa Harrison bụ nwa nwoke ka ọ bụ. Amatara m ya mata dịka nwa mmiri ala nwunye gị ahụ ọ mụrụ ya.
ọnwa azụrụ azụ ka ọ bụ na-agba mbọ wee jee onye ebe ọtụ onye ịgba akwụ ka ọ bụ wee maa nyere maka Ayamelum otu ego mụ na Ayamelum a onwere onye Ayamelum a mara onye mbụ kedu batrị gị ọnwụgo Ayamelum amatara m Paul Odenigbo onye ọmasị n'Enugu ote ka m matara onye ọ bụ anyị wee mezie ibe pati jere dita pati ya na-agba Afrịka wee si n'aka Paul Odenigbo bubata Afghan Ayamelum na 2002 wee bịa ebe a biri na ọmasị anyị wee dee elekshọn na 2002 oge Peter Emeka ọdịkpọkwa Emeka nke mara asụsụ asembli nke nwa anyị wee bịa jee elekshọn oge ahụ ndị Ayamelum mgbe a ka matara etu bụzi niile ụnụ na-eme ibe ka erughelu ịhụ ibe a na-aga erughelu onye ndị ọ na-eso ibie karam si eme anyị wee tụọ anya vootu anyị merie ndị PDP ọ mbadoro na Nigeria ma ewesị na akwụcha n'ọdụ ewe ka wuo ya ọkwazi nke ugbo na-abụọ guzie wayo ọ mgbe aka akụ mkpụrụ Afghan Ayamelum ndị anyị na-emezi ụlọ Ayamelum na-eso ndị Afghan wee si ebe a na-amịtara ụlọ mkpụrụ etu a ka anyị si megide nwekwuo Chief Judge na Anambra steeti Ayamelum ọmụnwa mere Paul Odenigbo Chief Judge emenye ndị Ayamelum maka na ndị Anambra nwere ndị na-awa anya onwe ndị chara afụ wezi ebe Chukwu nyere ụlọ onye dị etu a na Ayamelum ka ụnụ soro ibe ụnụ ga-aba wee lụọ Chief Judge etu a ka esi mepeziri ụlọ ụzọ niile dị iche iche na-enweta Harrison kpọrọ ya ọ na-arụrụ m ọrụ kịta enyego m ya gọvanọ ọ na-arụziri gọvanọ Anambra ndị m na-aso bịa dị ọtụtụ mana ị na-anya ebe a onye kpu okwu mmemme nwoke amara mama ya ọcha onye abụọ injinia Ikeobi Ejiofor onye transition chairman Anambra local government ya local government nke m etu a Okoro si n'ọrụ na Ayamelum etu a ka o si n'ọrụ na ọcha onye na-achị local government a na-asọpụrụ gị anyị lakịta na n'ọcha nye onye na-achị ya ebe ahụ anyị nọ n'okpuru ya onye nke igwe ọcha ya bụ onye isi ndị campaign organization mụ Ọhamadike ndị student campaign organization afia bụ Prince Emeka Udodeme ndị eji mara ya na Anambra steeti bụ Odegba onye ọrụ ukwu na Idemmili North Local Government onye nke anyị ebe ojii nwanne m nwoke ka ọ bụ Aghasili yes ọnọmụ ya nọ na onye nke yi ebe mmemme wee bụ ọnwa Nise Chief Emeka Aghasili ọnụkwu mmadụ ka ọ businessman na Ọnịcha yes ọkasa Nise ịmacha ebe niile n'ọrụ polisi ka police. Onye nke ọzọ si okwu mmemme bụ Chief Boniface Egbutu a na-eti Ogene Nise onye bụ Deputy Chairman Senator Victory Support Group ọga na-achịkọ ihe na-eme ndị support group onye nke bụ isi campaign organization mana enwere support group ya bụ Deputy Chairman gburugburu niile
APGA. Emeka Aghasili bụ ambassador na support group patron the national patron na support group on the Enyemaka. Ụmụ na-anya na afọ na kemgbe Friday ka Igbakwu nabatara ndị ọbịa na-atụ anya amalike na ga-abịa. Etu mmanwụ si eje ibe bụ ọbịa aka oge ọ ga-ejirute ya na-akwadoziri mmanwụ alọgidezi ekwe na mmanwụ nwere ebe ọ banyere oyere abịazi ihe ọbụla agba ya n'isi na Fraịde ka akwụkwọ gị bịa wee kwuo na m ga-erute ebe a ibe dị ka agwara m ya elekere nke mbụ ya bụ n'oge ebie ọ na-atụ anya m olu na Tọzdee gọvanọ ịmara gọvanọ bụ onyeisi abụga ọ lida ka ọ bụ o wee ka nye emergency meeting mberede ọgbakọ mberede na Fraịde anwa n'elekere nke 12 ndị board of trustees abụga nke mbụ otu onye n'ime ha wee jesi na-emecha anya m nzukọ na ga-akpakọta ebe a ebe a ji mecha nzukọ ahụ 4 p.m. wee n'anya Aghasili na ndị ebe ahụ nwere ebe ọzọ na-eje kasịkwa ọ bụrụ na chi na ọrụ bịara ebe a mmejezi ndị ka na meji ugboro na-abụ enwere nwere ije tata na ọ nwere meje nke a na Fraịde ya emejezi ọzọ ndị igwe na-awagasị ji na be anyị na-ejekpọtụrụ sịba ọka ndị nyaa maka abịakwa ojugbo ebe niile ndị adazi nnukwu wee chie nwere echichi ụnyaahụ nwanne dị na mba adazi nnukwu ebe ya mgbe m na-eji amịcha nsiri na ọgụgụ ezinomume wee sị na ga-abịa tata abịa kene unu amaka ọdụ na mmanwụ na-eru ebe ihe mere etu ndị anyị si ekwu amaka ọdụ na mmanwụ na-eje ebe ihe mere ọ bụrụ oge ochie ndị na-agwọ ụgwọ agwọta ọgwụ mmanwụ ji eji ire ị na-eje ihe ga-egbuchi abịakwana na o nwere ajọ mmanwụ n'ebe ahụ esi mba kama ikwu etu wee jee ihe ejenata ebe a sị na anaghị eje ebe anyị wee bịa tata onye nwoke Ifeanyị Ụba usogoro unu jee ụka ọrụ ya aka so bịa mana nsị ya gaba na onwe njeba ọ ga anyị ji bịa kịta iche iche ama na ụlọ ya mere ọfụma abịa m ka nsị unu ndo n'ihe mere unu ụmụ nwanne ha resi ndo na nwoke nwata ọdịnala dọkịta ndo na ndị nwaanyị na ha bụgo ihe dị n'ụwa na-eto aka o si wee dị nne na nna m ahụgo ihe mere ebe arụ arụ mere maka ọ na-eme ebe niile ọ dị mbụ adị wee sịkwa ụlọ kasị obi wee na-asịsị ka mkpụrụ obi na ọmanwụ Anthonia Madubueze na nwunye gị Anthonia Madubueze ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa n'ọzi a mgbalụ ka efi na ka enyi a enyi mmanwụ ozugbo sinakuru ya mmanwụ akụtara ya bụ efi udibịa saka butere ndị ya ebunya mchere ụlọ ka mmecha nke nwunye m ha resoro nwunye nna otu na nwunye m maka na ndị nne m na-arụ ọrụ ụmụ okorobịa iwe na-abịa ma nwunye m bụ na ọmị mana ọ na Amerịka ọmata ụlọ ọ sị ka m sikwa oge ịnọ n'ụlọ ndo a ga-emezi ndị ndị ọzọ otu ụlọ dara ụda gosiri na ndị PDP ọta ugozi a gara ahịa mbali onye nọ na House of Assembly bụ Uche Victor Kafọ ọnwa nwoke ka ọ bụ onye nọ na House of Assembly Gabriel Enwife nke nọ House of Reps ọkwa nwa nwoke ka ọ bụ ya bụ ụlọ akwadasi abụ ike oge ejisi ike mgbe m bịara na Anakụ oge a na-eme kampen agbara m ụlọ n'aka ga-ebido ọ gwara ụnụ na Anambra anyị ga-atụrụ apụta bido m kwuru ọkọ ma ochie ma eme kampen oge a kpọrọ rizọt ka ebe mere
N'Ambra ga-enweta mmeri ọmụtụnye usoro ụlọ wee nweta mmeri ọ bụrụ na Ayamelum atụrụ Abga ọrụ 20/21 Ayamelum apụọ dị mma ya na akwụsị ebe mmanụ jisiri ike na pati ndị Igbo ebe a ka a ga-esi welọta onwe anyị elekshọn nke a na-abịanụ onye nyere ebe dị eti aka obinye aka ebe na-esere gị na ọkụkụ ebe a bịa tata mgbanụ ego mgbanụ dị ebu ibu enwere youth Thank you. Come on.